Akwụkwọ nke Luk isi nke 14. O wee ruo na ka ọ na-aga iri achịcha n'ụbọchị izu ike, ndị Farisii lere ya anya, ma lee, otu nwoke nke nwere mmiri mmiri guzoro n'ihu ya. Mgbe ahụ ndị Farisii Yeshua na-asị, o ziri ezi iri nri n'oge gara aga? Ọ zara, gwa ndị ọka iwu okwu, o wee jide ya, gwọọ ya n'ụbọchị izu ike. Ha gbatịrị nkịtị mgbe ahụ, wee hapụ ya ka ọ laa. Mgbe ahụ ọ zara ha sị, onye n'ime unu nwere osisi maọbụ ehi nke dara n'olulu, ma ọ naghị ewepụ ya ozugbo n'ụbọchị izu ike? Ha enweghịkwa ike ịza ya ọzọ gbasara ihe ndị a. Ọ tụkwara ilu nye ndị ọbịa. Mgbe ọ na-ahọpụta ụlọ ndị isi, wee sị ha, mgbe mmadụ kpọrọ unu oku ka unu bịa n'ebe unu nọ, ka onye ka gị mma ghara ịkpọ onye ọzọ ka ọ kpọọ ya. Onye kpọrọ ya na gị bịa sị, nye nwoke a ụlọ, ihere ga-eme gị. Ị ga-amalitekwa ịtụ ihere iburu ụlọ dị ala. Ma mgbe a gwara gị, gaa nọdụ ala n'ime ụlọ dị ala, ka onye nyere gị iwu wee bịa sị gị, enyi m, nọdụ ala ebe a. Mgbe ahụ ị ga-enwe ofufe n'ihu ndị gị na ha nọdụrụ ala, n'ihi na onye na-ebuli onwe ya elu, a ga-ebuda ya ala. Onye na-eweda onwe ya ala ga-ebulikwa ya elu. O wee sị onye nyere ya iwu, mgbe ị na-edozi nri abalị maọbụ nri, akpọla gị ndị enyi gị, maọbụ ụmụnne gị, maọbụ ndị ikwu gị, maọbụ ndị agbata obi gị bara ọgaranya, ka a ghara inye gị oge ọzọ, e wee nye gị ụgwọ ọrụ. Ma mgbe ị na-eme oriri, kpọọ ndị ogbenye, ndị nwere nkwarụ, ndị ngwọrọ na ndị ìsì. Ị ga-abụkwa ngọzi, n'ihi na ha agaghị akwụghachi gị ụgwọ ọrụ, n'ihi na a ga-akwụghachi gị ụgwọ ọrụ n'oge mbilite n'ọnwụ nke ndị ezi omume. Mgbe otu n'ime ndị nọdụrụ ala na tebụl nụrụ ihe ndị a, ọ sịrị ya, ngọzi na-adịrị onye na-eri nri n'alaeze Chineke. Mgbe ahụ ọ sịrị ya, otu nwoke mere nri abalị dị ukwuu ma kpọọ ọtụtụ mmadụ. Ma n'oge nri anyasị, o zigara ohu ya ka ọ gwa ndị a kpọrọ oku sị, bịa, n'ihi na ihe niile dị njikere. Ma ha niile malitere ịgba ngọpụ. Onye mbụ gwara ya sị, azụtara m ụgbọala, m ga-aga hụ ya, biko ka m gbachitere onwe m. Onye ọzọ kwuru sị, azụtara m ehi 5, m ga-agakwa nwalee ha, biko gbahapụ m. Onye ọzọ kwuru sị, alụla m nwunye, ya bụ enweghị m ike ịbịa. Mgbe ahụ onye nwe ohu ahụ ga-agbanwe. Mgbe ahụ ezigbo onye nwe ụlọ were iwe wee sị ohu ya, pụọ ozugbo, gaa n'okporo ámá nke obodo, wee kpọbata ugbu a dịka onye ìsì. Onye ohu ahụ sịrị, onye nwe anyị, emeela ya dịka i nyere n'iwu, mana nri ka dị. Onye nwe ya wee sị ohu ahụ, pụọ site n'okporo ámá na ogige, ma manye ha ịbanye, ka ụlọ m wee jupụta. N'ihi na a ga-agwa gị na ọ dịghị onye n'ime ndị a kpọrọ oku ga-atọ ụtọ nri anyasị m. Ọtụtụ mmadụ bịakwutere ya. Ọ tụgharịrị wee sị ha, ọ bụrụ na onye ọbụla abịakwute m, ọ kpọghịkwa nna ya, nne ya, nwunye ya, ụmụ ya, ụmụnne ya ndị nwoke na ụmụnne ya ndị nwanyị, ọ bụ na ndụ ya si, ọ pụghị ịbụ onye na-eso ụzọ m. Onye ọbụla nke na-ebughị obe ya ma soro m, apụghị ịbụ onye na-eso ụzọ m. N'ihi na onye n'ime unu
onye chọrọ iwu ụlọ elu na-agaghị ebu ụzọ nọdụ ala gụọ ọnụ ahịa ya ka o wee mara ma o nwere ihe zuru ezu iji mezu ya, ka ọ ghara ịbụ na mgbe ọ tọsịrị ntọala ahụ ma o nweghị ike imecha ya, ndị niile hụrụ ya ga-amalite ịkwa ya emo na-asị, "Nwoke a malitere iwu ụlọ ma o nweghị ike imecha ya," ma ọ bụ, "Olee eze nke ga-alụ agha megide eze ọzọ nke na-agaghị ebu ụzọ nọdụ ala ma tụlee ma ọ ga-enwe ike, ya na puku mmadụ 10, izute onye na-abịa imegide ya na 20,000, ma ọ bụ mgbe ọ ka nọ n'ebe dị anya, ọ na-eziga ndị nnọchiteanya ma chọọ udo?" N'otu aka ahụ, onye ọbụla n'ime unu nke na-ahapụghị ihe niile o nwere enweghị ike ịbụ onye na-eso ụzọ m. Nnu dị mma, ma ọ bụrụ na nnu efuola ụtọ ya, gịnị ka a ga-eji tinye ya nnu? Ọ dịghị mma maka ala ma ọ bụ maka ebe mkpofu ahịhịa, kama mmadụ ga-atụfu ya. Onye nwere ntị ịnụ ihe, ya nụ.